Nwaanyị mụ na ya na-akwụ before wee nụọ di ma ọlụ nwoke ọzọ nwa m. Ofu nwoke sị m na ya nwere enyi nwaanyị ya na ya na-abụ na-akwụ. So fa na-akwụ ndị di na-abịali ya. Mana nyanwa ya dube ready to settle down. Na ya asị na ya na ya na-abọsisi elibongi ihe dọka tata. Olu echi ọ nwanne echi o jekwulu the guy. Ya na the guy sekwa ibongi. So fa sesie the guy wee nụbazi anya fajebe obodo oyibo. Nyanwa nọkwala na-agbala onwe ya mbọ kwa ịghọtago. So ya bịazie n'iru akwụkwọ fụ the girl. Ọ bụrụ na nwa afọ ọ mụrụ o tinye n'iru akwụkwọ na ya na ya na-abọbụ nnọọ carbon copy. Uche na-agwakwa ya na-asị ya na nwa anụnwa nwekwara ike ọ bụrụ nke ya mana ịgbagolunu kedu ife ọ ga-emekwa. Nwere ihe ọ nwere ike ime maka na nwaanyị nọ na di. Ya agbakwa nkịtị ịmagolu na nwoke ka aba ndị na ama ihe ga-anọ. So kwana ya ihe a na-eme ya agba nkịtị ya nọgidezie background ya na-afụzi n'iru akwụkwọ n'ebe the girl nọ bụzialụ Nigerian one. Ya adụkwa surprise ya ịmagolu na fa ka na-ekwu mana fa na-ekwu steady. Na mgbe o bido chat bịa bụ mgbe ọ natazi Naija. Ya wee jụbịa sị ya ka ezi na background na-eshow nọ Naija. Ọ sị ya na ya nọ Naija. Na ejekwa jụba na ya che nọ ịmagolu na fa nata. Ịgbagolu continuously ya na-afụkwa Naija background. Ya wee jụbazi anya sị kedu ife na-eme na o wee sị ya ya nọzi Naija permanently. Na di afọ ya nụrụ na ọ da agazi. Ya wee dozie curious ịmagolu onye na-afụta bụ nwa yilienu. Ya wee jụbịa sị ya kedu ihe ọ. O wee sị ya na di ejikwe wee chọpụta na nwa izizi afọ ya mụrụ na ọ bụrụ nke si di wee chụọ ya chụọ ma nke nwoke ọ mụọla ya maka ụmụ na-agbakọ mụtagolu the husband. Afọ ya tago. So kwani ahụ ya wee jụbazie na ịmagolunu maka ihe ya fụrụ. O wee gwabịa sị ya na di esi na ọ bụrụ nke na enenesi ọbụna ọ bụrụ nke o wee wuo iwe wee chụọ ya even na ka amụrụ dị nwa na ndị be die na-ekwu na nwa afọ eyire ha na o nwere ka o si wee yi ha until die wee jee nene wee bụ na nwa afọ abụrụ nke o wee chụọ ya. Ọ sị m nne na ọkwani ahụ ọ sị m ihe nke agbasasị anya na dikele ekwuru okwu o. Ịmagolunu ya wee sị ya kedu onwere onye ọzọ na suspect. Ọ sị mba na o nwere onye ọzọ ịmagolunu. Ya wee si oke maka na ya agwaghị anyị na nwa afọ yiri too much. Ya wee duru ya na nwatakịrị wee jebe n'ọgwụ wee lụọ wee chekie ọ bụla eziokwu na nwatakịrị bụ nke. Ọ sị m nne ike wee kwụrụ ọtọ wee gwụ ya the thing gbujisie ya aka n'ụkwụ maka na number 1 na ya anụgo nwaanyị na ife a bụ 3 years ya na-anụ nwaanyị kama na nwunye atụgola ime ugboro 3 afọ nwa afọ pụsịa. Fa na-agbaghalị na-achọ ka ha ga-esi wee fix nsogbu fa. Andị na nwunye ya bụ ka ezigbo mmadụ na ya fụsịala the girl n'anya na ya chọrọ ịnụ nwaanyị na-aba atọ na ya dị eche di eche. Mana ebe nsogbu nọzi wee dị bụ na this girl mụọla ya nwa na ị nwere ike inwe nwa ọbụla fa mụọlụ gị ma ọ bụ na ị mere ego the girl. Afọ ifuga ebe nsogbu nọ wee dị. Andị na ejego be the girl fa wee na-asị ya ya bịa ka o mee ego ịmagonu na nwoke Igbo ka ọ wụ na ọ dị entitled to many wife etu ọbụla o si wee chọọ ịmagolu ụdị ha nwa. Mana nyanwa ya chọrọ ịnụ nwaanyị na-abụ at all. N'ife a na-eche bụ na ya ga-agwa the girl ka a bịa mee gie n'azụ ịmala esete mmadụ ya eme gie n'azụ ya mesie gie ka a wee nwee ike nwelụ dị nwa. Then mgbe ọbụla ọ fụrụ nwoke ga-anụ ya nwoke afọ anụbakwa ya mana ya ga-esetụlụ ya na-etake care of her ya na nwa afọ ma nke o du wee nata maka as we speak now na onye nwa na-etake care of them including the child nke ọ mụọlụ the main ex-husband. Ọ bụ ịghọtago na ya ga-ebidoli ya afịa setụlụ ọnya mana ọkwa ma ya nwee ịnụ ya na ya chọrọ ịnụ ya nọ. Ọ bụ ịghọtago na fa na-asị anya bịa ma ego mana ya agwagofa na ya chọrọ ịnụ nwaanyị na-abụ mana na etu ya si wee gwafa na ya mara ma fa aghọtasa ife a ife ya na-ekwu ọfụma ahụ ọ bụ ịghọta na ya amagolu na o nwere ike nya lụọ ofe akọba ihe ọzọ na ya ka ya ji wee na-ekwu na nzuzo enya wee sị ka amala ife ndị mmadụ lụ. Na number 1 na ife a chọrọ ịgba bụ
Onya gwa nwunye destina na maka ihe a niile ya na-akọ na nwunye ya mara maka ya. Ịmago nu nwaanyị na-achọ ngwa na ya mara ka o si ya feel. Regardless na ezigbo mmadụ ka ọ bụ. Then number 2, o nwere ife ọzọ dị unu ka a ga-eme iji wee kpọrọ nwa ya beside ihe nya kọrọ unu kịta anya chọrọ ime because na ya nidele nwa ya. And ya chọrọ ịnụ nwaanyị na-abụ. N'ike kwụọla ọtọ gwa ya na ya kwara ife a ga-eme. Akwa ifugo. Ọ sị m nne, etele ugbo etele ose na ada eje na nwaanyị na-abụ. Mana etele ugbo etele ose na ya chọrọ nwa ya. And na this girl na ị nwere ike inwe nwa na befa omenala fa ma ọ bụ na ị mere ego nwaanyị. Na ife a chọrọ ime na ije si n'azụ mee gị ma ọ bụ na the girl ya ekwe. Then ya mesie gị ya setụlụ ọnya bidolie afịa ịmagolu na-take care of the nwa. Ọ chọkwa ịkpọnye nwa ya ọkpọnye nwa ya onye dulu with all pleasure. Mana ya ga-anọ na ndụ ya until ya addition ọ dị fixed somewhere. Afọ ịghọtago? Ike gwụrụ. Amara m ihe m ga-ekwu o, mana asị m ya na before gwa nwunye ya jila aka decide ya ife ọ ga-eme ase ma ko maybe after ka unu gwachala ya ife dị unu n'uche. O pick here from there, then o pick kwe from the dad and ndị okenye na befa. O wee make a decision before wee gwaba nwunye. Maka na mara ka nwaanyị na-achọ nwa ga-esi feel now. This is 3 years na their marriage. Though no bụrụ fault ya o. Maka na ihe anụnwa mere. Before li o wee nụba the girl. Mana ịmago nnukwu ụmụ nwaanyị si eme. Maka na ya na-ene nwunye anya ebele ya na-emelie na nwunye bụ ezigbo mmadụ. Mana ya mara ka o si feel. Akwa ifugo. So nwanne m, kedu ife ilo? Kedu ihe ọ dogo ka this guy mee na? Onya gwa nwunye kịta anụnwa. Ka onya chelo. Mgbe o ji wee mara ife ọ ga-eme before gwa nwunye. Akwa ịghọtago? Ka onya jee si n'azụ. Jee mee ego this girl. Ọ bụ na fa ga-ekwe kpọnye dị nwa. Fa kpọnye dị nwa before wee gwa nwunye. Ike gwụlo. Ọ bụrụ na ị ga-esozi a nwanne m biko. Gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu nwa okolobịa anụnwa aka iji ma ife ọ ga-eme. Manyekwazi alụ m aka tụso ozi a ka olu ndị ọzọ ntị. Ndị be anyị, daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.